Ọ bụrụ na e nwere ọrụ ma ọ bụ na e nwere ihe e nyefere gị n'aka sị gị mee, ihe m ga-agwa gị bụ legidekwa anya ma ihe ahụ a sịrị gị mee. Egela ọnụ na-abịa n'akụkụ, egela okwu ndị a na-ada n'azụ ntị gị. Tinyekwa uchu na ihe ahụ a sịrị gị mee, tinyekwa uchu rụọ ọrụ ahụ e nyefere gị n'aka sị gị rụọ. Ka m mee ya ka o doo gị anya. Ihe ahụ e nyefere gị n'aka sị gị mee ma ọ bụ ọrụ ahụ e nyefere gị n'aka sị gị rụọ. Ọ bụrụ na i lee anya, ị ga-ahụ na e nwere ọtụtụ ndị e nyere ọrụ ahụ e nyefere gị n'aka sị gị rụọ, mana ndị ahụ arụtaghị ya, ha emetaghị ihe a sịrị ha mee n'ihi na ị na-arụ ya ọfụma, n'ihi na ị na-arụta ya ka o kwesịrị. Ndị dị otu ahụ ebido na-agba gị ụkwụ, na-atụcha nke na i metaghị. Ihe m ga-agwakwa gị bụ lepụ ndị dị otu ahụ anya. Mbọ ha na-agba bụ ka ị daakwa otu ọdịda ahụ ha dara, ka gị na ha nọrọ n'otu ụgbọ. Yikwa asaa n'anya, uche gị dịkwa ya. O ama m enwe onye ghọtara ozi a, mana m ga-ahapụ ya ka gị na ya na-eme. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi mama dị n'uju. Ụda nsọ.